nke dị ka ibia onye asachacha ya ile a ga-eme mmemme dị iche iche, a ga-esi oriri, a na-enwe izu na-asa na bi a na-esi a na-ahụ mana ebube ndị tụrụ ihe isi ike n'obodo ka eji bubee izu ole enwere maka na echichi ọzọ a na-eri na-aṅụ. Nke mbụ bụ na onye ahụ onye ka ọ na-echi ọzọ eze na ọ bụ na o ji ego ya na mkpụrụ efi wee ke ndị vileji dị iche iche, ndị mkpụkụ dị iche iche kechaa ya efi a ji eji nwa ha ṅụrị wee mara n'ezie na ihe a na-ekwu bụ nne. Nke dị ka ịbịa bụ onye chiri ọzọ bụ onye bụ onye ọzọ. Nke mbụ onye anọ kwadojebe echichi ọzọ a ga-eme na igbu ichi. Igbu ichi bụ nke mbụ. Onye anọ a na-egbu ichi, gbuo ya ichi n'ihu ndị na-enye ndị ụmụ dị ọka n'ihu. Aha bụ ndị na-egbu ichi, egbuo ichi ya na-efọ gosi na ezie na itozugo etozu ịbụ onye echichi, itozugo etozu onye bụ onye ọzọ. And onye ahụ bụ onye ahụ egbucha anaghị ichi, nke a gosi n'ezie na ịdịgo njikere ịbụ onye ọzọ.